ejidegokwanụ Papa Ịwọta onye na-abụ ọkpọrọ ụmụ mmadụ si ka o jee lụọrọ fa ọrụ mmiri ọbịa ebe a nụnwa ọ na-aṅụfe amụ na-alafa n'ike nsị hei bịakwanụ na-ejidegokwanụ eze nwaanyị nwoke n'Ugeri nke dị na Delta steeti na ife eji wee mara Papa Ịwọta anụnwa n'ihu akwụkwọ TikTok bụ Goddess of Justice n'ebe a ka ọ na-akpọta ndị kọstọma ọ na-aghọrị unu abịazie ka ọ kpọrọ unu jee na mmiri wee lụọrụ unu ọrụ na ndị ọ na-alụkarịrị ọrụ bụ ndị na-apịa ife ọpịpị ndị HK n'ọfanwa ka ọ na-alụkarịrị ọrụ n'ọkwa ịbịazie okporo uruo na mmiri hei esi na igote ogiri wee banye ime afịa ọsị na goṅụba ya amụ goṅụba ya amụ goṅụba ya amụ n'ihi na-aṅụ ya amụ ọrụ ya alụrụ ga-ewee rụọ ọrụ n'ọkwa ịṅụgide ya amụ bifo ịmara ife na-eme o were nyaba amụ ya fonye n'ike nsị kpowa na-enwere nwatakịrị ọkpọ wee je na mmiri wee were amụ fọwasịchaa nwatakịrị ike nsị nke bụ na o tere nya bụ nwatakịrị na-ehuzi mmiri a sịkwa n'okoro eko gbanye elu hei ikeri ọ bụrụ na mbọsị ahụ bụ mbọsị izizi ọ na-afọnye nya bụ nwatakịrị amụ n'ike nsị o jihodo nwayọ ọmadụ na ọ na-afụ ya ụfụ o nweghị ife o tere ya na ya wee were amụ ya asị dị ka obere aka odo ka atịnọdụ ka agwọ wee were ya wee fọtasịchaa nwatakịrị mmadụ ike nsị o nwekwara ife onyonyo etinyere ebe ejidere ya n'ime mmiri witi nya bụ obere nwatakịrị nwoke wee na-ajụ nya bụ nwatakịrị nya kedu ife o merie nwatakịrị tinọtị ya na-aṅụ ya amụ ya na-aṅụ ya amụ hei ma etinye nkwọ nke ahụ n'ihu akwụkwọ maka ndị nwe ihu akwụkwọ maka esekpubere ya na wee were ịtarị ya ife apịalụ Papa Ịwọta ife apịara ya ọdọkwa ike akọ apịapụrụ ya sepụrụtela manda bido cheka ndị kọmuniti ndị vileji gadarụ ya unu fụ ahụ ya mmemme nya apịakọtara ịtarị ọ dapụ ohe ekutezi ume ma etinye nwunye n'ihu akwụkwọ ọbara wee ju ya n'ahụ hei ndị kọmuniti wee na-akọwa na nke anụnwa abụrụkwa nke izizi a na-abịa ekpesa alụfa maka Papa Ịwọta anụnwa ka o si akpọrọ ụmụ nwoke ọ na-arụrụ ọrụ wee jee na-afọwasịfe otele nsị na-enwebugori onye nke sere ife onyonyo mgbe ọ na-asị ya ṅụbị ya amụ nke ahụ ṅụbị ya ṅụcha nke a bụ na ụlọ oriri na ọṅụṅụ ka ọ nọ wee mee nke ahụ bifo ịmara ife na-eme o bula amụ fọnye nya bụ nwatakịrị n'ike ntị hei wee fọwasịchaa nwatakịrị ike ntị nwatakịrị a wee were ife onyonyo a wee jee gosi ndị kọmuniti wee na-agwafa na Papa Ịwọta alakwọrọ ya na nke kacha nke bụ na ọlabafalacha o wee kọnetizie witi ndị ụmụ nwoke ndị ọzọ na-apịkwa ife ọpịpị wee gwazie na gụ na onye nke ahụ pịrịbazie na unu lawasịwa onwe unu ike n'ọdụkwa ka a na-ala n'ike a na-atụzi ọrụ wee na-akwụta ụgwọ alejedilio ifefa kọkwọrọ ka nna akọrọ unu anọkwa m ebe ọ nọ wee ma abụọkwa m onye Ugeri ndị anụnwa wee na-akọwa mbụ ndị kọmuniti na mgbe ahụ nwatakịrị a wetara ife onyonyo nke ọ nọ n'ụlọ oriri na ọṅụṅụ wee la ya na-akpọtago ya bụ Papa Ịwọta ọ nọrọ ebe a wee gọọ wee bulu obere akpati ozu unu furu obu n'aka wee na-aṅụ iyi wee sị na ya lakwuo nya bụ nwatakịrị na-ebubo ka a na-ebo ya na ọ bụrụ na ọla anya bụ nwatakịrị si 7 days ka ọnwa ka etinye ya n'ime akpati ozu a mana ọ bụrụ na ọ lahụ nya bụ nwatakịrị wee na-ebo ya ebubo na ọla anya bụ nwatakịrị na ndị na-ebo ya ebubo na ndị ahụ sị na ọlalụfa na fa ya anwụ etinyefa n'ime akpati ozu a hei n'okwu iyi nke ahụ ka ọ ṅụchara mgbe ahụ ndị obodo wee hapịa na ọnya ka o luzie kịta wee jide ya n'aka n'ime ọfịa n'ime mmiri ebe o jere ịlụrụ nwatakịrị ọrụ hei wee ruo ebe a wee na-afọwasịchakwa ya bụ nwatakịrị otele ntị tie anya ṅụbi ya amụ ọmahụ na ndị ọrụ nche nọ n'obodo na fa na-afụ ife na-eme amakwa ka fatifu ya nọ na-abụ na-enwere onye na-egbu akwụ ebe ahụ fụrụ ya wee kpọọ ndị ọzọ ka fa bịa maka na ya bụ nwatakịrị ejide anya na ya o yi ọkwa akwa n'elu nyanwa eyipụkwuru ya akwa nke ya wee were anya nna akọrọ unu ya hei ndị obodo a zukwara ya ike n'ahụ amakwọ nna ọ natagbuo ụlọ ọgwụ n'ife akụrụ ya akụpụrụ ya ife na-ekweri ya egwu wee sị na ọ na-ala nwoke na ọ na-emebisiri ife ụmụazị ụfọdụ nọ na kọmentị wee sị gịnị wee mezie na ọnya bụ Papa Ịwọta bụ onye izizi na-ala nwoke na asị hapụ ya atị ọkwọgala na nwoke mana jee laba ndị ọgbọ ọgụ na fa na-alakọsị maka ụmụazị ahụ ọ na-ala fa elubeghị ife eji ụmụazị eme ọ na-alafa n'ike ntị bife ile anụ mmadụ gụ na onye ị na-ala ekwekọrịta egwu ya na ị chọrọ ịla ya n'ike ntị otu n'ugola otu ugala na ịhapịa na ohi iwere ndị nemofu ka ịrụgharị ya ọrụ ka ị chụọ ya ajọ mmụọ na ajọ mmadụ bife ịmara ife na-eme ibula amụ fọnye ya n'ike ntị na-ekwughị ekwu na ya achọnye amụ ijide ike ntị nwatakịrị na-abọwarị nwatakịrị nne ya mụrụ ka ọ bụrụ nwoke iwee weruzie ede chenjierie nne ya ka ọ bụrụzie nwaanyị hei ka ọ bụrụ Bobrisky na Jezzy Brown nwekwana ife mmadụ anyị afụkwana
anyị akpọnụ nke a gịnị biko nụ a sịkwa nọ na TikTok ka ọ na-enweta ndị kọstọma otizie ogo bịa na nke ya fọrọ m ịbịa na nke ya ka alụ gị ọrụ ebula amụ fonye n'ike ntị hei ka m hapụ unu ka unu gee ife o kwuru ebe anụnwa mgbọsị nke izizi ejidere o bu akpati ozu n'aka wee na-aga agọ na ọla ahụ mma ewepụnatakwa ebe ọ na-ekwu ala na ya mana ebe nke ịbụọ anụnwa ejidere ya kụpụrụ ya ife na-ekweri ya egwu ma etinye nkwụ ya n'ihu akwụkwọ maka ndị nwe ihu akwụkwọ ahụ ya adọdụrị mma ife akụrụ ya bụ elepụ tigbunalụ ndebefa hei ana m atụzi ka eti wee kụ papa ụwọta ụdịka ife nke a oge eji nụpa wee ka ji tii ịtarị ya na-apịa nda ya bụ ife abụlọkwa obere ife amakwọ nna ọ natagbue n'ụlọ ọgwụ ka ọ ka nọ n'ụlọ ọgwụ ife akụrụ ya ọdụọkwa ka 2 months na ọdụhụgbu anya bụ ife ọ dụkwa egwu anybody wey talk about that bread they carry the bread hospital they test the bread nothing like that as I hold this coffee if I eat bread I never eat 63 days now I enter this coffee but if I hold the bread anybody wey post am wey post and dem born so that person go die with that person go die this coffee yes, I go swear with this coffee for 7 days without no water no food one na ready o. People go tell you. People go tell you. They don't carry to go. They don't carry some of the go station. They don't know all of the station. That's not plan work. That's not plan work. Papa Water na ebe anụnwa wee na-ekwu nọọ ya agba ọtọ wee were akpati ozu a wee ṅụọ ya for 7 days na ya ama nli nni na onye ọbụla na-ebo ya ebubo nọ n'ala nwoke na onye ahụ ya agba ọtọ wee nwụ hei onye ya agba ọtọ wee nwụ wee na bụ na ojezie wụ aghọ wee dapụ wee nwa ka ogene na onye ahụ amanyikwa akwa wee nwụ na ya aha ala nwoke ka ya na-akọwa na-ebubo ka a na-ebo ya ọ na-abụzi na ọnyanwa bụ nwaanyị ụmụ nwoke na-ala nyanwa ka ogene ama akwụkwọ m ala jediri ife mfụkwa n'ihu akwụkwọ ka m wetara unu